Igbo na-eme na m ebuli ụyọkọ ndị emenụ mmọnwụ ndị chiri echiche ọma bụrụ nne. Asị m na tata bụ orie ga-erotere anyị ọma. Asị m n'ihe ọma ga na-emere onye ukwu ntụ ma ghọrọ onye nta ma bụrụ eziokwu nna. Na-anara esi bụbụ ngọ nna m gwara m na agbaga m mbụ bụ narị na ọgaranya na-esi na-achị nne. Asị m na ama aka mmiri ezo na anyị gafulili sie na mgbabụ mgbada bụ n'ụtụtụ ma bụrụ eziokwu nnu. Debe ọkwari na anaghị edo n'otu tofu ebe ezi ezi. Ọkwa nkụgharị ka eji ele nwa mkpi. Ọkwa n'Igbo Class World ka anyị na-ewetara unu omenala ndị Igbo niile. Asị na Igbo na-asụ n'onu ma na-akụ ụkwara ọbụla otu. Mmadụ anaghị eme okenye n'ihe ọ mara emeni. Ndị Igbo Class World ga-ekene ntị ka m gwa gị ife na-eme n'Igbo Class World na-akwalite ọdịbendị asụsụ na omenala ndị Igbo niile. Ndị Igbo ndị Anambra, ndị Igbo ndị Enugu, ndị Igbo ndị Ebonyi steeti, abịa na Abia steeti maọbụ n'Imo, Delta steeti n'ebe niile a na-asụ Igbo na-akwalite kọtọzi atọ ma bụrụ neneni. Asị m n'ebe gobelu nke si bịa ya ebere nkwụkwapịanị ogolinu ọdị na-abụ malụ nke ka mma. Asị m n'ebe n'Igbo Class World ka ịbanye kene maka na ife gwuru ka na-eme. Ife anyị na-eme bụ ka kwalite omenala ndị Igbo anyị niile. Maka na ọ na-abụ na-arụgba afọ n'ọbụla omenala ka mara ụnụ. Ananya na-ozi n'okenye nọ n'ụlọ ewu amụọ n'ọgbụlị. Anyị ga-anọzi ka okenye ewu amụọ n'ọgbụlị. Bịa n'Igbo Class World ka anyị kwalite omenala ndị Igbo niile. Ka onye chiri ya zere o reretere anyị ihe ọma, nkwọkwọtara anyị ihe ọma, ekeketara anyị ime ihe ọma, akwụkwọ